Okay. Ya wole mechala chelu nwanyi onye amị. Nwanyi mụ na gị hụrụ n'ụzọ. Ama m na o metukwara gị n'ahụ na obi m dị ebe nwaanyị ahụ nọ. Gị fụrụ ụzọ were ọnụ gị kwue. Okay. Ya were ịlụ nwaanyị a ọ gị ga-enwe akụnụba ya nwere moto ya. Vuru aka gị mba. Agakomekwe o. Agakomekwe. Aga ma nọkwa nke eme. Ezuzukwere m nzuzo. Ezuzu m nzuzo. Hai. Mkpọrọ mma nkwa ihe na-ama. Today is your day. Taa ụbọchị gị. Ka anyị chetunu ha ga-abịa. Legodi ihe na-akụ n'ụfụta, legodi ihe na-akụ. Ito mena gwa bịa na kọmụ ka abịa ịnụ ka ọgụ nwa. M sị ka ha chetu na ka ebe ị na-aga. Ka ngadi ga-esi ihe anyị ikwu na ihu ha ka ha na-apụta bụ ọsọ ka ị ga kpọọ go. Enu. Nwanne ya nwaanyị na ọ dị pik kọl. Ihe onye nke Achọkwa m ụdị nsogbu ahụ. Kedu di gị? Ke ndị be di gị? Ha na-abịa mma. Na ihe na-akụnụ. Isi na ha na-abịa. Ke ihe na-eji ose ya na-ekwu okwu. Gbakapụsị mmemme. Mma ya kwubu okwu. Ha ya ebido mmemme. Ka ebido mmemme. Maka na anụmanụ ihe ọ bụla eji abalị eme ncha ncha. Ọ bụ na ha ji ga ajọ ọha samara ya.
In ada kanca. Advice again. Advice nyere gị onye na-eweji gị iwe. Ewele n'iwe. Achọkwanụ m ka ọ wụrụ nnọọ maka nwaanyị a yiri ekpo, yiri mmanwụ ndị izu ọgụ ka mara ga-eji so okwu. Onwe ka ọ dị. Gwa ikwe ọzọ. Okay. Asị m maka nwaanyị a yiri. Biko fe mana mechi. Biko. Itirelo Joyce. Joyce kitiri na kwa. Kama mmepewa sasa. Chineke mi. Akpaza dịka mụ ka ị na-abụfu mmanya nyere gị. Mmanya akpaza ka ị na-abụfu. Kama mmepewa na mmanya sụsọ. Hey, Chineke. Onye mwenye mama Sam ji akpọrọ m. Hey, atọkwanụ m. Ama m na nwa ya na-eme ka onye ala bụ Sam anụrụ ya. Maka na mbọchị nke gara aga, ọ nwere m nwee m n'ime baro. Onye mebe ya tụgbunye m taa. Mana chekwa ka m jụọ. Nwaanyị ọ na-akpọrọ m o gosiri na Sam egbanweela obi ka m na ya biri. Dịkwa mma ka m gabagodi. M ga mara o ji akpọrọ m. I'm not meaning. Uno kidnap Oloke. Uno Oloke kam na jugu uno kidnap Ole. Hello, na him na-ekwu uno kidnap Oloke. Okay, la ihe unu ga-eme. Unu buru ega na azụ nke nwaanyị obosi nke na ya akara. Unu kekwa okwu na aka o. Okwu na em na-ekwu. Mụ na ya akpala ka m gwa ahụ m gaa ebe ahụ ọ na-eme wedin ha nọ na ha na-eshi ndị na-achị ka m nụ ka nwaanyị a ga-esi gba egwu
oke chọrọ ime onye amị. Nsogbu adị ka nwa ahụ mere. Udodi. Thank you. Em na-abịa. Oh. Mbado Udodi. Sam ska memi na. Ijoma. Mokone cheka sa ko mo be ndinde. O be ndinde ala. Wetu no le ga he me manu hi na eku. Mai sim kpogodigi. Hey. Mba o na gasi abia. Nka buko ko ni. Ijoma na ni sai yo ana de we nka. Sistiga o pati. Ko no nwane, oya maka bia ino ko mo. Ozu na wuri ya nwan yo. Hey. Micho no gelo. Emma. Ogbo ejugo ndi mara ejugo no. Ihe a na-eche dịkịta bụ ka ị bịa bụrụ mmanya bunye di gị. Kedu ebe di gị nọ? Kedu ndị be ha nọ Joyce? Mama weleta obi gị, ọ nọ n'ụzọ. Ekwukwa m ihe anụ ekwu. Keko Okechukwu ya esi wee rapụ ndị mmadụ n'ọgbọ. Ha nọ ebe a na-echie. Ife ndị ha nwe ọgụgụ ihe ifele. Ọ nwe ọgụgụ ihe ifele o. Mama weleta obi. Ha nọ n'ụzọ, ha ga-erite mmadụ ntị gị. Ndị mmadụ ya anụ gịnị? Unu anaghọtara ihe m na-ekwu. Na ndị mmadụ nọ n'ọgbọ na-eche. Ịrasị m ekwuzi n'etu ahụ. Ọ bụgo dị na onwe ihe meni. Oke ezi okwu ya ma mmadụ na-abụ ka ọ bịa gwa anyị. Mama.
oke agagharịpụ Yes. oke hụrụ m n'anya oke ga-abịa ọ bụrụ na ya arụpụ gị ihe ọ bụla na-eme ọ na-eme ọsịsọ na mụ na-achọ ụdị ha ekwukwa na-ekwu o onye mma mgbe oge eruru ya onye mma mgbe oge abịara ya Sam, ebe a ka izo. Agu, abalaso. Ibo sun baje ngokuna. Osam. Aha ma wo kwasa, aha mo ba Samuel biko. Asi. Aha ma wo Samuel. Thank you.
Ada
JOYCE Nataro, Ekeleshi Beshi, Wefu Poke. JOYCE Buba, Wani Talata, Otolo Kola Baka Wata.
kolo kalaka Ewa ike love Joyce Yeke bula sebuye Achalo love Joyce tori fedima Joyce tori fempita Joyce ma Joyce Joyce Asina chera sujata Achalo boto bu samsam Asina chera chaya kutera yaka Achali cheka ya weya moto Imana arushirike Beke love mana Joyce Arushirike Beke love mana Joyce Arushirike Beke love mana Joyce
si asabuga kwako na masemu ihe anyị kwuru n'abalị nwezi ikwuru maka ya ọkwa m si gị nyetụ m obere oge ọkwa ihe m kwuru nke m biko ihe eche ndị fọ nọ nsọ biko manụ ihe nwere ike ime ka m nwee ike ịgba fọm biko ka ihe na-enyezi m nsogbu taa ọkwa m akwere nkwa na m ga-azụgo n'ụlọ akwụkwọ ka ezi nke ị na-agbazi m ya ka ụgwọ cheenu na ọ nwere obere ego nne na ya ka ọ bata mee ihe m kwuru nke m eziokwu ị kwesịrị ma na ame young man ekwesịrị m otu nsọ nọ n'ụlọ ala ka ọmịa biko biko nwaanyị ọma ngwa nsogbu adịrị ebe ọ bụ otu ngwa ka m chọọ ọrụ rụwanụ otu ọbụla ka m nwee ike na-apụ apụ ese gịnị ụdị ọrụ dị ọlịa ọrụ ọbụla oke ka m jukene gị ị na-agba nnọọ mbọ ị na-agba mbọ agbasi ike ka ime ka iwe m n'ụtụtụ a ọ na mmadụ enye gị nri mmadụ enye gị oge oke ọ bụ akwa ka mmadụ ego onye gị oke what is your problem ka ihe chọọ ka ịpụ ebe a gaa ka ụdị ọrụ ị ga-arụ just negodi my level ị ga-aga rụba ọrụ ibido ụlọ just what kind of job will you do with this certificate iji oke biko achọrọ m ka iwe wee m nke m gọtara ihe m na-ekwu ame young man ekwesịrị let me get something doing ka m ihe mma na-eme nwoke adị anụ m ịnọ n'ụlọ oke agịrị ka ị na-agwa m ihe a ọkwa m akwere m ka na m ga-azụ gị na skuul ka ihe gazi na-agba m ya kwa ụgwọ na-achọ m ka m nwee bad day na ọfịs for what oke biko eji nchukwu yọọ gị agbazikwana m iwe chere biko ekekwara m ihe ọbụla nna ị chọtara m na-achara ugo anyị ga-akpọ ala taa taa ga-ama mma ụbọchị anyị na-eke nwaanyị ọ ihe anyị na-achọ na vileji ọhịa anyị na-achọ n'obodo a ụbọchị taa ga-alụ mma nwa ọma ka anyị mụrụ nwa m yiri nne yiri nne ya nọ oriakụ mara mma nwaanyị ọma onye ga-alụ nwaanyị hụtakwa ezigbo nwaanyị nwaanyị dị mara amapọ nwoke ọma ịhụkwa ihe rụ mma ịnụkwa
Adam bịa. Nwa ama. Ndị ọgọ m kelee m. Rienụ, zọọnụ, mụọnụ. Egovi. Ịmasị ewu na Adam. Taa, aga m agbaga na mmanya. Gị ga-akpọta m onye ahụ wụ onye ị kpọrọ lọ. Adama, ga were mmanya na. Ga-akpọtara m di ahụ. Nwa okorobịa ahụ, ama m sị ị ga-akpọta nwa okorobịa arụ mma. Kpọtara m ya ka m lekiri ka m hụ ya nụ. Eweta anyị na-eche m. Nwaanyị ọma mara mma ihe ma nwa ọma toro kwem n'ụkwụ akwa nwa. Kwụsị! Nsị na-acha dị n'ime mmanya. Asị na ọ bụrụ Chineke, aka m arapụ ka ị nwụọ mmanya. Ka ị nwa ya nwụgbuo onwe gị. Mama! Nke m? Ọnụ nwa ya anachala ọzọ. Ewo! Onye iberibe. Poison. She can't stem. Poison. Ebe m na Jesi na-agba nkwụ. Ka ọ bụrụ mmanya bụ nne m. Ọ bụ nne m mmanya ka m ṅụọ. Nne nọ n'ebe ọ na-etibe mkpu si m ahụkwa na nsị dị ya na poison dị ya. Chimo! Ewo! Ozugozia, ọwụlọ, ozugozia. Nkem! Kedu? Nyam kimuta. Dibendi ko junu. Amaka. Garanti. Sewade. Ije bata. Mama. Okwu ikpọrọ m, ị na-emezi m anya. Adam. Mama. Asenga chwake. Onwe isi iji wee nọ nwata ha na-akpọ oke ebe ha. Ọ pụtara na ọ na-enye gị nsogbu maka na ị gara wee dị ime. Mama. Oke agaghị enye m nsogbu maka mkpụrụ nke afọ. Eche m na oke ga-esogbu maka mkpụrụ nke afọ, mama. Nwa m, ya ghọta ihe nne m. Oke ka bụ nwatakịrị. Nwa ikolobịa ka na-etonite. Obere oge kịta ndị enyi ya, ikwu na ibi ya ebido jụba ya ajụjụ. Ha ebido jụba ya sị ya, nwunye gị akabedo ime, nwunye gị akabe mụ nwa. Mgbe eruola etu a, ifu na gị na ya na-abụ na ịfụnanya niile na-asị oke fụrụ gị n'anya,
ifunanya anụ a o elu n'isi ruo mgbe one ka ihe eji wee nọdụ etu a ruo mgbe one ifu gị ihe nji wee sị gị ka maazị ji ọnụba gị ifu gị ihe nji na-akwadosi ike ka ọ bụrụ maazị ji ọnụba gị maka na mma n'ebe maazị ji ọnụ obi elu gana maazị ji anyị enye gị nsogbu na ịmụrụ nwa nwoke anyị asị ya na nwunye ya mụrụ nwa nwaanyị ama ngwa ya na nwunye ya mụrụ nwa maka na onwe gị nwa nwoke nwee nwa nwaanyị mụta ụmụ mana ebe nwata bụ oke nọ mgbe oke ya eji wee nọkwa ọnwa 6 na-abịa n'ofu arọ n'iru nọkwa arọ na-abụ wee ree arọ 3 ide enye ya nwa gịnị ya yebiwo maka nwoke ọbụla chọrọ ka ọnụ nwaanyị ka nwunye enyi ya mkpụrụ nke afọ obugodila ofu ifugora mgbe na nsogbu ya adịbasị ebe gịnị ya nọ mana nna agwa gị mgbe na-asị m nọ ịfụnanya ifugo n'ihe ifugi ya kedu ihe a ya eme ihe a kedu ihe mmemme ihe a Florence nke m agwụgoro n'ebe akara aka m dịte m fibroid kezi ihe ọzọ ke ndị ndụ emekwanụ ekwetara m ka ezi ka isi ekwu ka onye obere okwu onye okwukwe nta ife ahụ ife ndị mmadụ kwuru n'ọnụ ife mmadụ dị ndụ ọdịnarị mmadụ kwuru chukwu bi n'eluigwe ekwugo ka ọ na ichetara na anyị na-ekpere chukwu ọlụ ebube ekwuzi n'ife a bika chọrọ m you don't have to let him go nwere ebe onye a ji azụ aga cheka ngwa gị ọ bụ na nwa amadi ya fụrụ gị n'anya ọfụma na o si n'ime afọ ya wee fụ gị n'anya ọ bụrụ na ghọta onwe ụfọdụ di na nwunye ghọtara onwe fana ife dị mkpa na ezinụlọ bụ ịfụnanya na nghọta unu ghọta onwe unu ọfụma chike isi ọnụ ụmụazị a na-atụgasị ime mkpu ka atụrapụ ebe dị iche iche na nje motherless baby so na kuru ofu nwa ọ bụrụ nwoke bụrụ nwaanyị kuche unu kuru ofu na azụchasịa ya ọzọ afọ unu ọ bụrụ dị na-eche ụdị echiche ahụ ọma nchọdị iji ntị wee n'ụdị ya eziokwu na ọ gụrụ akwụkwọ mana ụdị ihe ahụ ọma nchọdị ka ịkọta ya bụ akọ na ntị ya ịma ka o si laikiri ọ laikiri ụmụazị n'ezie m na fibroid nke m agwụgo what do you expect? Mgbe anyị saịnị ịga mahadum nke ukwuu ịga nke nta achọ ọrụ nweta ọrụ achọ ego achọ position and rank what do you expect? Ọ bụ na anyị n'ụdị mgbe ime anyị na-anụ dị ọkarị dị etu a mba Florence ekwusina na ego dị gị gụwa ka the much younger than I am inwe olileanya gụwa ka bụ young officer echi kịta ofu enwe ike si ebe o si dapụta bịa kpọrọ gị n'ụba n'ezie bụ ọ bụrụ mmadụ ka na-agbada ihe Florence amio Chineke nna nụkwa ekpere gị Chineke nna biko ị na-ese ndịkwa nwoke anwa achọ nwoke ma ezigbote mmakwụ ka nwoke dịka nwoke si adị ji ezigbote ego in short Chineke nna ọ bụgodị na nwoke ahụ amara mma mana Florence be serious. I'm serious. Ntasi afọ niile akpakọba ego nche ofu akali ogede ebe na-eriri m ego a na-aka ụdị aka nwa. Just look at me. A na-ekwu okwu ka ezigbo di bịa nụrụ gị ka at this your level ka na-ekwukwa okwu ego ka ihe iji ego eme. Gị ntị ka ngwa gị ego mba ego m ego dị mba ego anyị so nwoke ga-enete m anya biko cheer up. So
gaa chọrọ m mmanya biko ị na-ekechi iru gaa chọrọ m mmanya chọrọ m nri ka mmiri biko jee mụọ ọsọ Kunenu chef gonu. Ade mara ruzi mana ke bu. Onwe nchoka ko biko. Ni tegede. Nchọpụta na kemgbe si US bata na o meghị bịa gbanwe. Onwe ọjọọ mere gị. Onwe ihe mere m. Ke maka ihe o. Achọpụta m na ụbọchị oge ndị a niile ị na-ekwere ka m mesa gị aka. Kemgbe abalị nchi mesa aka ịkụchapụ m aka. Kedu ife ọ? Nwanne m na-ekwere ara na rụ. Ị gara na visitors room. Ogo nwere ihe mere. Onwe ihe mere biko ike gwụcha m. Hapụ m aka ka m zụta obere ike. Ị na-ezu ike ihe eje ọrụ taa? Ọgụ ọnwụzụ n'ọrụ ebe m na-arụ. Kem, ama m na ọ bụrụ. M si gị na ike gwụrụ m chezie ka m gawa arụ gaba ọrụ taa. Kedu ihe dịkwa n'ihe a? Kedu ihe ọjọọ m mere ma bebi? Omume ahụ na-eme na gbagwoju m anya. Otu nwunye ndị si gbanwee overnight kemgbe osisi obodo ebe bata ihe na-egbanwecha. Kedu ihe na-eme ya? M ga-egwuru ya na achọpụta ihe na-eme. M ga-achọpụtarịrị. Nwunye gị kwan? Eji m n'aka ọ dị m ebe ọ na kịta. Ka ụdịrị ka eke si ekwuzi etu a ebe ọbụla ọ nọ ọ dị oke ebe. Unu anụbagokwa ọzọkwa. Florence ya anụ abịa mana
the truth now, making your friend understand these days. Would you want to miss him these days? I thought him. Now, Zuko, you know what is so. Or they fabric and a job at what you Kai meet in a cafe number, Kai no Diana, Tapio Quano, Kai Manaka is Kwanu Kugara. So bad. One seeker. Okay, one. Florence. Give us a back. You can say no, give me. Emezimi for joy, Chotabagi, a man sim modern. No, no. So, Kakwan came. No one if we're going to go. What you also? I don't know. What if I'm now? Okay. Kakwan. I'm not okay. Good evening, you're gonna go get. Snack. Nah, na imakwana ịpụta n'ọgbọ na ụmụ nwa ya dosa ga ya abụghị ọbụ kwa ka isi nwa mma too ogologo nwee imi mpempe dị ka nwoke si adị ịgbachapụta si ike nwoke otu anụ nwụta ya ịghọta ife na-ekwu na aghọtara m gị ama m ka isi ibulu onwe gị otu anụ nwee dịrị busalụ that old cargo. Or one name, only you use just now. Will again a mayor. Florence, in a cocoa, my wife, your friend, anyone. Please. Any way, I mean, the man for Zoko, the mamma quiz Yoko. Forget here, you want because if you go, the catcher. Ani nwere danye jafozo. Ibuzete. Otu an dị nnọọ etu anụ nwa ife ma ada amasị gị. Just no dị nnọọ na-eyele ọgbọ nne m. Nna man, check me out. Ida afọ dị ife. Ife ada amasị gị mma. Total package, front and back, everything tight. Whatever name I know. Now we could put an easy come give us or give me again, joy, baby. I be a couple of taking watch it, they gave me one leg in me. You got that? You need the car, can't have zig of muff, eh? Now. Now, eso bụ n'onwe gị. Inwe ike chee na ife niile a na-emere na o si gị n'aka ị na-eri arịrị na-esogbu onwe gị. Esogbuzi n'onwe gị o siro gị n'aka. Ife isogbu niile na-agabiga bụ nwunye gị ka o si n'aka. Gwana man. Ke maka kwano ifukwa mkpụrụ anya gị chai maka eziokwu ịma na mmadụ aha ama ife o nwere ọ ntiri o mechapụ ya n'aka nya na Joyce amadị ife o nwere ebe ị nọ fụkwa mma nwoke ifukwa ka ịdị bụrụ sọ mma onwe nwaanyị ọbụla isi hello ka arụ ghara ịda atụ ya na-eme ya bilibili Florence, onwe ihe iji maka iwe kpọm ikwuo ọ bụ na o nwere ka nsebe abi n'ekpọ. Oh, sorry, enwere iwe ga-adị n'ọkụ.
ife nchọ ka ịmata bụ na ịma na abụ m ezigbote ọyị nwunye gị n'otu aka ahụ abụkwazi m ezigbo ọyị gị ya dịka ezigbo ọyị gị na dịka nwa Chineke ezigbote onye ụka mbụ achọrọ m ịgwa gị ife nzuzo nwunye gị na-ezuru gị eri mgbe nwunye gị na-akpụchie na-apịchie ka ị ghara ịma but ahụ m ezigbo onye ụka mma agbụ ya n'anwụ ka ị mara bikos na ada m afọ ife ọjọọ kpuchie ya aka mba m ga-ekwu mana achọrọ m ka ị kwe m nkwa na ife a mma agwa gị na ntị ọzọ ya anụ ya in short ihe emete dị ya n'omume ka gasị na onwe ife nọ oke ka njike na-ego mana afọ gị n'anya ọfụma ya ka m ji achọ ịgwa gị ihu ka ukwuu oke ka njọ gị oke ịma ife nwunye gị jere obodo oyibo gabe ịmarọ ịmara mfọ gị n'anya ya ka m ji chọrọ ịtọpere gị ngwugwu a ka efu ya nwunye gị jee mee ọpreshọn ori nwa dị ya n'afọ ka o jere iwepụ fibroid. Florence isi gbuo onwe hey otu a ka ị dị ji nwayọọ ị na-agba speed jie breki eziokwu ka m na-agwa gị ha masị asị ezigbo onye ụka ka m bụ m na-ekpere Chukwu nwa Chukwu ka m ba ha masị asị ya anọ ife mere eme ka m na-agwa gị tọọ ntị na ala ka ị ga-eme ntị nwunye gị jeje mee ọpreshọn fibroid ọ bụkwa sọsọ na ọ mee ọpreshọn fibroid ọpreshọn ahụ nwee ka ileg taa ka esi buchapụ ya kpọrọ ya otu anụ mechie ọnụ ịbụrụ ezigbo mmadụ ma bụrụ ezigbo mmadụ achọzi m ịfụgụ ebe m nọ bụ ebe nwunye m nọ ma mgbunye gị nwa ịbụ na arụrụ amasị ya na-arụpụta o nwere ihe dị ka nwa your own ka m gwakwa ọ ka gị mana ịchọ nwaanyị ọzọ ị ga-anụ Joyce! Get in Not shout to my name everywhere. Michigan, my friend, Michigan! Bam! One different than Brazil. Joyce, can you figure US game? Joyce, so you can US game fibroid operation. Joyce, after all these years, so you will kiss your mother here. Hey! Ebony Matago. Yeah. Eziokwu. Oh. So you Florence na kwa eziokwu. Oh. Amam na kemgbe mbosi m make mata Florence na anya ya dị ebe ị nọ. Keke abaka ka kwa mechano gịnị? Amam na anya ya dị ebe ị nọ. Ebe m na Florence akọgoro ihe niile kịta. Ngwazie, do what you want to do. Onwe m chọrọ ime mme. Ewe eziokwu na aga m ebu nwe Joyce nwere ike igbu m aga m ebu nwe okay Bia shoka acha kwa ya go kwa soldier ke na go kwa ya na salute if ya na salute soldier acha kwa ya go
amara m ihe na ebe ahụ na-eme onye kpatara na bịara agba m nkwụ m ị na-ebute ị na-esendịrị m ka enji ego ga-emechi ụka mlapụ the streets m na-arụ ọrụ ịdakọtara ihe a na-akọsọ ya nya ihe na-achọ bụ ka o jeziekwu niile bido ebe ahụ unu rapụzi ya n'ụsọ m na-ekwu na obele nwanne gị nọ n'ụlọ akwụkwọ nke nwa nọrọ ebe ahụ ana m afụrọ gị anya nya nwakwu obele ị gaghị bata nsogbu adịrị mana nke ije nọrọ ebe ahụ nwụchọzikwu unu gbuo m ka sọ m nọdụ mama ifu isi Chuka ọ ga-akpụ isi ahụ ne ka ọ dị ka ndị na-eti egwu makwa mbọsị anyị ji elu nsogbu eje ebute unu na ebe ele mpere enu na-ada wee fụ ya Jekwa mmesọ gị ero pren ke pren employment letter. Ma, this is my mom. Chuka, employment letter from Total. Oh, she make a question to Kwasobi after all these years. Jem, baby, young man. Congratulations, you're just a lucky guy, you know. Ma, don't know the best time to tell this guy this stuff. Shuki is okay. Okay. They're good or not. I'll go down now. See how one I know that I'm with him. We had them. I miss him. Kind of came as soon as okay. Nke mbụ bụ na ekenekwala Chineke onye inwetara ọrụ. Asị m Chukwu ekene dịrị ya. Mana nwa m nwaanyị bụ ezigbo mmadụ. Ezigbo nwa ka ọ bụ wee nye aka wee zụọ gị nnọọ n'akwụkwọ. Zụsịa gị n'akwụkwọ iwe nwetakwa ọrụ. Onye ka njisi Chineke ekene dịrị ya. Mana ọzọ dị ka ibi ya bụ na ịmara mma nwoke na zụọ ihe eji nwoke eme ụmụ nwaanyị niile ya na-azọ gazụ ma nụgokwa nwa ya m ka m jikwa na-ekwu na ị na-anya ọfụma na ifu na alụmdi na nwunye adabazi ọzọ gị na nwa m nwaanyị dabara chacha kezi n'otu ọrụ n'etu ọbụbụ na ihe jee buru ibu gị ka ị pụva ọ dabazi ọzọ ọ bara ulu ịnọdụ ebe a nọ na-egbu oge gị je chọrọ onye dị mma na ilo ya enete gị anya hapụ Kene Joyce ọ dabara isi gịnị nke m ọ dabara nnukwu mma na-ekwu Hey, Chuka, let me explain the way it is. Let me explain it to you the way it is. You see, you've been having fun, so much fun. You've been at this house, as big as it is. This house belongs to me. The TV, the ACs, the chairs, even the bed you sleep on, they all belong to me. I'm not in on you every time. Nke? Si na obere eziokwu. Chuka. Ya nlo. Mmadụ na ya ụlọ. Nke? Hey, Holmes! Wake up and get out! Mama, Chuka, nke m asị m ka m kene unu maka otu unu si nyere m aka n'ezinụlọ a tụmadụ site n'aka nke m otu Chineke si site n'aka mgbe ka m jee akwụkwọ site na mara Chineke today abụgo m certified mechanical engineer nwetakwa n'ọrụ asị m ka Chineke agọzie unu mgbe echebu m ma unu a mbi ma moto nna anya ma nke m na nke nwunye m mana achọpụta nọ nlọ ka m na-alụ mana kịta ofe onye m n'anya ma abịa ka m bịa ka m naba nwoke ma ga-etere gị akwa get up, get out and get something. Get no a couple sense.
Florence. Paka come to see that everyone is here for you. Don't go and see more. This guy is wasting time. Move now. Biko, form. Tu pom for biko. I'm going to be here for. Come with the Take it and leave. What do you want for what? Okay. Yeah, that guy. I'm going to make this one. Okay, one moment. Oh, I don't. Oh, you want to look at that? I manage. Oh, Mama. High five. No, but I'm mad no, come on, JOYCE Nataru, Ekeleshi, where football JOYCE Papa, why the Kalata, Hotolo, Colabia, JOYCE Papa, Bekalaka, Hotolo, Colocalaca. JOYCE Tarife Dina, JOYCE Tarife Pita, JOYCE Ma, JOYCE Asina Chera Sujata, Achala Boto Samsung, Asina Chera Chaya Katara. Achali cheka ya wewe Imana alushirike Betela tumana